Shalom, shalom, shalom. I'm supposed to close the door. Okay, it's a little bit loud. Ndị Igbo, ya dịrị unu na mma. This is the Master Prophet, Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rufana. Ndị Igbo, ya dịrị unu na mma. Ụbọchị taa bụ 16th of April 2023. N'ala Igbo, anyị enwebe onye pụtara n'ala Igbo na-ekwu okwu gbasara Chukwu, ọdịnala na omenala Igbo with passion before. I will tell you, I'm not doing it for business, although money should come out of it, but I'm not doing it for business. One thing ị ga-aghọta, ihe ọbụla ndị Igbo na-eme, ha na-eme ka ha ji ka eji nweta ego. I don't make money from my YouTube. I don't make money from my Facebook. I have not collected a dime from my Facebook page. So some people, you think I'm doing it just to people to hear me. If I want people to hear me, I will just open a church everywhere and talk about that efulefu atụrụ ndị Rome eji rie nna gị ọrụ, eji rie nna m ọrụ. Ya bụrụ na nna gị ka dị ndụ dị na-eriri ya ọrụ, ya bụrụ na nna gị anwụọla, ewele iwe, aga m akparị onye nwụrụ anwụ. Kamgbe m ji pụta, o nwere ihe mere ede ji bee nwee. All along, I didn't want to deal with ihe gbasara arụ Christianity. M just ji nwayọọ na-ele ma otu anyị nwere ike iji accommodate these people in our land. Finally, it comes to a place which I have made a decision that we cannot accommodate them. Either ha ewepụ anyị, kpochapụ anyị, destroy ya ihe niile, or anyị stop ha. Kamgbe m ji na-ajụ ajụjụ, m si, enwere onye Christian ga-apụta na challenge the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, that na asị m na Jizọs na ọ na-arịa ịga ihe nwoke ya ihe na-eji anyụ mamịrị n'ike nshi otele nshi nwoke na-eji anyụ nshi? Enweghị na onye pastọ ọdọzọ efulefu ndị Igbo were na Jizọs onye ọcha ji hibe isi, hapụ ihe nọ n'ala nna ha. Ndị ewe efulefu efulefu. Now, the awakened one apụtala to awaken their consciousness, to make them to understand na ha wa atụrụ, maka na onye Igbo ga-eje nwee doctorate degree in theology, in philosophy, stupidity still, ọma na the Ten Commandment was copied from the Egyptian Book of the Dead. Kpọọnụ pastọ nọ na priest nọ, si ha Chineke kpọọ ha ọkụ, si ha shame on all those idiotic fools, atụrụ atụrụ Rome. They don't know. Now somebody can say, "Hey, don't talk about it, talk about Biafra." Chineke kpọọ gị ọkụ, kpọọ nne gị ọkụ, kpọọ ụwa gị, ụwa gị, ụwa gị, ụwa gị asa ọkụ. If we don't awaken the consciousness of our people, anyị adịghị nwere onwe inwere onwe. Forget it. First of the beginning of inwere onwe, an awakened mind cannot be enslaved. Any mind that has been awakened cannot be enslaved, and the mind that has been eriri n'ọhụrụ will continue to give his or her back to be bruised. Now, agbọghọ ndị Rom butere n'ala anyị, Jizọs Kraịst onye oshi efulefu bịara bịa izu Chukwu. Jizọs Kraịst wụ onye oshi efulefu atụrụ. Agbọghọ ndị Rom na-apịa ntụni. Ịkpọta nwaanyị gị, Jizọs Kraịst ga-apịa ya nail, pịa ya back and front, pịa ya ebe, pịa ya ebe, pịa ya ebe. Jizọs Kraịst na-apịa ntụni, according to, not me, according to King James, King James that translated the Bible, not the word of the working the one, but this is what King James that copied the Bible said, that na ya na-akpọ ntuli, na ya na-apịa nail, and the efulefu Jesus Christ onye oshi atụrụ Rome, ewu Rome, na-apịakwa nail. Ị gaa na my page, ị gaa down maybe about one week ago or whatever, ị ga-ahụ ya there, the link gị mee ga gụọ the report from Buckingham Palace that their former king, King James, na ọ na-ewere ihe na-eji anyụ mamịrị, ihe nwoke na-eji anyụ mamịrị, na-akpọ ya na otele nshi ike. Master Prophet, why must you say it? Ekwensu bụọ gị ọnụ, efulefu. Aga m ekwu ya ka ị mata enwebe anybody put challenge these fools na-akpọ onwe ha priests and pastors, and I'm coming with facts and figures. Why am I doing that? Achọrọ m ka anyị reverse ya the course n'ala Igbo anyị. This rate ndị Igbo ji na-aga through to this efulefu, ka ha withdraw ya. E ndị destroy chana ihe niile anyị nwere n'ala Igbo, ji gbuda osisi akwari ọmụmụ. Enweghị ohe osisi akwari na village gị. Enwere osisi akwari ọmụmụ? Osisi akwari ọmụmụ enwere ihe? Ụdara ọmụmụ enwere ihe? Enwere ụdara a ga-asị nwaanyị na-ana amụ nwa jee nga ahụ, nwaanyị alụrụ ọhụrụ, ụdara ada ya wụrụ ha mere child ga-amụ ihe ihe ọjọọ ka ihe ọma. Mba, ndị Christian na ndị efulefu pastọ ha ga-eje eburu ihe ahụ gburu ya gbuda n'ala. Finally, Jesus Christ n'elu ụwa, onwe mgbe ọ pụtara n'elu ụwa, ọ gaghị ije n'elu ụwa. Atụ Rom ndị ọcha ji rie anyị ọrụ, ji bịa pịawa anyị azụ, ji buru ship bịa ji esivu anyị, buru gold anyị, buru ihe niile. Efulefu never existed. Atụrụ Rom, Jizọs onye oshi efulefu never existed, because in 1611 ka ewu atụrụ England na-apịa ntụli translated the Bible. 1611. Before 1611, Jesus aha ya ogene? Jesus. After the first King James Bible, ele ihe edere ya? Jesus. Second King James Bible, edere gị Jesus. Nnụwa ewu efulefu, gwa pastọ gị that they are awakened one of the Biafran people, Biafran spiritual leader, si na ịwa atụrụ iwe na pastọ na priest na all those idiot na-agbagharị na Biafran land with white cloth and suit, na ha wa atụrụ awụsa, na ha wee ewu ewu efulefu ndị Rome. None of them will make research. Rather, hapụ ya, ihe ahụ mere ha maka translation, ha maka ewu. They never learn. But when once you have awakened their consciousness, nobody ga-eri gị ọrụ. Ha kọrọbịa ga-awụọ ya n'ala, but ụbụrụ gị, format nọ n'ụbụrụ gị, anything ha gwara gị, ga-ekwere, because iwe atọ, iwe ewu atọ. Now, before 1611 King James Bible, Jesus the Christ ahụ na ogene. Okay, before 50 years before 1611, agbọghọ Rome aha ya ogene? Enweghị aha. Ị ga-ahụ any literature anywhere edere n'ụwa niile enwere, ị ga-ahụ aha Jizọs 1400 or 1411 or 1511? You would never see any literature edere aha Jizọs na ya 1411. That atụrụ Rome never existed. Efulefu atụrụ Rome na-akpọ ntụni, na-apịa ntụni. Inye nwaanyị gị, ya apịa nwaanyị gị n'ihu, ya apịa nwaanyị gị n'elu n'azụ. Aha ahụ enweghị literature ị ga-enweta. God, atụrụ nọ na-akpọ God. Today I will talk about this ewu agbọghọ Rome na-apịa ntụni na mpa ya efulefu nna ya wụ God. You have to understand, God is nobody. Enweghị image, enweghị energy a na-akpọ God, enweghị anybody a na-akpọ God. Governor of Anambra State wụ God towards ndị Anambra. Governor of Rivers State wụ God towards ndị Rivers State. Governor of Imo State wụ God towards ndị Imo State. Ya choose onye chọrọ, onye ọ like ya egbuo. Onye ọbụla nwere power over you wụ God. Do you understand? So you can't just come in the middle of the world and say there is one God. Iwo iwo efulefu. Before ndị Rome eburu horse, buru mma na-agbagharị ụwa niile, enwere ofu God? No, enwe. That's because you people don't research. You don't think. Ga-ewere ihe ewu gwara gị. All these Catholic priests ga-abịa na-agwa gị how you will deal with your wife. They don't have a wife. How can a Catholic priest tell you how to live happily with your wife? O nwere nwaanyị? Most of them nwere ụmụ nwaanyị, nwechara nwa na England. But let's focus. The God of the Bible. I am not talking about Chukwu. And ihe m kwuge has nothing to do with Germany, Britain, Scandinavia, Iran, Iraq. Ihe m kwuge wụ specifically ala Igbo. Igbo ndị ọzọ, I don't care. Okay? This is needy greedy. Now, talking about my people, to save them from this bondage of bullshit of ndị ọcha, onye ọcha na-akpọ ntụli, na-apịa ntụli. Now, ka anyị mee examine this efulefu God of the Bible ha butere n'anyị. Efulefu God of the Bible say na ya created Adam and Eve, na ya created the world according to the Bible. Na the God of the Bible created Adam and Eve. That efulefu wụ onye oshi, because Adam and Eve was somewhere, they saw somebody with children. Ị gaa in the book of Enoch, not the book of Enoch, ị gaa the hidden secret book of Adam and Eve. Enwere another book, secret book of Adam and Eve. That means the one that they didn't put into the Bible, secret book of Adam and Eve. Adam and Eve was somewhere and they saw a man and with children. And they were so curious. Adam was so curious, asking, "How did it happen?" They said, ha agwa ha otu ha ji mee nwa apụta. Adam was so, "What? What the hell? Why is that we don't do it?" Ọ Satan wu onye bịara n'ịbịa gwa ha, sị ha were ihe nwoke gị ree ịga nga ahụ nwaanyị na-eji anyụ mamịrị na ọ ga-amụta nwa. Hey, Adam asị, hey, kpọọ the God of the Bible, si ya biko na ya chọrọ ime ihe. God of the Bible abịa, sị ya ngwa, were gift nye Eve ka ọ wụrụ nwaanyị gị. God hụwa ewu. In the first place, you make them to be one. Did you see efulefu God of the Bible? God of the Bible kpọrọ na Moses, kpọpụta ya from the house of Pharaoh, one of the mighty, the most powerful man in that time wụ Pharaoh. Ha niile wụ 99.9% ndị ojii. Kpọrọ Moses gaa kpọrọ ụmụ Israel pụọ, gaa gbuo 90% of them, gbuo ha n'ụzọ. Journey kwesịrị take one week, take 40 years. Oh, God wanted to teach them a lesson. Iwe ewu efulefu never existed. Somebody ji ya brain ṅụọ akamụ. The God akpọrọ ha sị na ya ga-enye ya Ten Commandment, "Thou shall not kill," and blah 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 blah. Today the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, has found out that that thing were already in the book of Egyptian Book of the Dead. You will see it on my page even as I speak on YouTube, on Facebook. You will see it down down. It is almost 50,000 years before that very time, that story. God of the Bible wee efulefu. God of the Bible gara kpọrọ Job. The Bible said Job was a man of God, a man of integrity, a man that always, every day, yeah, were bullock sacrifice to the gods. Ọ chọghị ime ihe ọjọọ. A holy man of God, Job. I think Job 1, Job 3:1 or whatever, whatever bullshit they wrote in those books. That it came to pass that God and the children of God had a meeting and Satan came. So God na-enwe meeting, Satan na-abịa. Remember, the Bible says that God threw Satan down from heaven. So Satan, God na-ememe meeting, Satan eje transport to heaven. God who efulefu. "Oh, Master Prophet, you don't understand." Shut up, you shun gị. Gone. God who efulefu. Satan abịa sị ya, oh, and God, Satan didn't ask of Job. God said, "Hey, have you seen my son, Job? He is honest, a man of integrity, a holy man. He is respectful. He is rich. He loves me." Satan said, "Okay, now, then take out all these things he has. Gbuo ụmụ ya, gbuo ihe niile o nwere. Let's see whether he will curse you." Satan didn't bring this conversation. Efulefu, the God of the Bible, brought this conversation. Remember, Job na-enye ya anụ every day, na-enye ya ọbara anụ every day. Means that he's supposed to be protected by that atụrụ, atụrụ God of the Bible. But God of the Bible sold him to Satan. Satan said, "Okay, let's try him." The next day, ihe niile Job nwere, ụmụ ya niile mara mma. The Bible says that Job has beautiful daughters. Ihe niile anwụchia. Job agbọtọrọ n'ezi, ụmụ nwaanyị ya agbalagashia. The God of the Bible, Chineke kpọọ ya ọkụ. Ekwensu pịawa efulefu ha azụ. Aga m ana m enye n'ala Igbo every year, gị were ewu na-enye agụ isi, ọ na-enye amaji ọha ewu every day. Nwee mmadụ ekere eke n'elu ụwa ga-ewuli gị. They will protect you as long as ekwumara aka gị ọcha. They will protect you. Efulefu, because of the Bible, ewere Job reshi Lucifer, I mean Satan. Satan ewere Job destroy ya. The God of the Bible wụ efulefu. Agaghị m eso efulefu that cannot protect me, efulefu that cannot make me to disappear. Ọ bụrụ na ndị iro bịara igbu m, agaghị m eso that efulefu. The God of the Bible gara kpọrọ nwoke sị oi na ebe na na na-ara ụmụ nwoke ebe a na ya achọghị ya jige angel ka a jee rescue the brother of Adam, that's Abraham. This efulefu nobody akpọrọ na Bible never existed. Ihe ndị ahụ story, akụkọ bullshit, akụkọ a na-eji aje aṅụ pami, akụkọ efulefu. Eru God akpọrọ nwaanyị Lot na Lot kpọpụta n'ezi gbuo nwaanyị Lot. Lot akpọrọ ụmụ ya abụọ jee n'elu mountain jee tọma ụmụ ya abụọ ime. God wụ efulefu. God of the Bible wụ atụrụ. If you think you can believe that rubbish, ụbụrụ gị ezughị oke. Ị wụ ewu kambia gị na onwe gị. God of the Bible wụ ewu kambia. Gị na onwe gị wụ ewu kambia. Agbọghọ Rome na-apịa n'elu wụ ewu kambia wụ Jesus Christ. Ọkwa ị hụrụ otu m ji kọwaa akwụkwọ i buru n'isi ha na-ama gị gelegele. Somebody say the other day, I just read it, Master Prophet, if you're saying that Jesus is not real, but when I prayed, something happened. Ọ wụghị ewu ahụ, ọ wụghị atụrụ ahụ. All because of the energy that is in you, and that energy that is in you has nothing to do with that efulefu Jesus Christ, because that efulefu never existed. Okay, ọ wụghị Jesus Christ mere ya, all the energy that is in you. Now, years ago, before I mapụta from this arụ ndị ọcha butere, I have done so many things. I have made a lot of prophecies, a lot of dream and vision. But when I came out, my first prophecy was Donald Trump becoming president of the United States. I didn't say it by Jesus. By that time, I was even cursing that idiot a na-akpọ efulefu a na-akpọ onye ọcha ahụ na-apịa ntuli a na-akpọ Jesus. Ọ later ka m bịara aghọta, o ihe a wụ energy ike nọ n'ime m that has nothing to do with that atụrụ atụrụ ndị Rom. Jesus never existed, doesn't have power, cannot answer prayers, does not answer prayers. If Jesus answer prayers, wepụ napụ ndị pastọ niile nọ n'ala Igbo ọgwụ niile ha gara gwọọ na ke akwa ọkụkọ na ke ndị ọzọ. Christianity efodole. Christianity efodole. They have nothing. Jesus cannot do good, cannot do bad. Their God wụ efulefu, onye oshi, copy copy God jeje kọpụrụ ihe ndị ọzọ. Now, in the book of Isaiah, I think Isaiah, either Isaiah 60 or 61. He said, I, Cyrus, has called you by thy name. You shall build me a house in Jerusalem. Or whatever he said. He said in Jerusalem. Cyrus was the king of ana m achọ the ancient name Iran. Iran, echefuru m ancient name ya. Cyrus was the king of Persia. The prophet of Persia and the god of Persia was Hironazda and Zoroaster. Hironazda was the one who prophesied about their king that is going to do a great thing. It has nothing to do with that efulefu. This ndị ọcha, ebe niile ha jiri izu oshi, ha kwụ jee were literature niile ndị ahụ nwere, kọpịrị omenala ha, kọpịrị ọdịnala ha, buru ya jee Rome, na-eje akọpị ya n'otu mpempele akwụkwọ. Ọ dịka eweta ebe na-akọpị ga ebe, eweta ebe na-akọpị ga ebe, na-akọpị ga ebe. Ha jee na Rome, ha jee na Iran, ha akọpịrị ihe ndị n'ebe ahụ, ihe gbasara Ahura Mazda, Zoroaster. Years ago, the god of Iran was so powerful. Their prophet Zoroaster, I think I am missing the name of the prophet and the name of the god, but I know one of them is Ahura Mazda and Zoroaster. Okay, one is the prophet, one is their god. They were so powerful. This is where they copied almost in Isaiah. The book of Isaiah came from Ahura Mazda. If you go in the book of Psalms, you see almost 100 things in there that has to do with meditation. They copied it from Tibet, India, where they went. They came in the book of Ten Commandments. They copied it from Egypt. They came in Biafran land, they stole our cultures. Otunide were ọkụkọ na-efe n'isi na ihe ndị ọzọ. Na Old Testament, you see ebe edere eri and blah blah blah. Wherever they go, they copy, took something from them, and they compile this bullshit. Ị na-agụ, ị na-agụ, ị ga-ewere dowe n'isi bed gị. "Oh, God will speak to us today." Ga-emeghe ya, gụọ rubbish. Iwe efu. Jee gwa the God of the Bible, shi Chineke kpọọ ya ọkụ. See that the awakened one of the Biafran people, the most powerful man in Biafran land, si Chineke kpọọ ya ọkụ. Chineke pịawa ya azụ. Ekwensu ala Igbo pịa that efulefu na ọkpara efulefu ya Jizọs, pịawa ha azụ. You know what? That God never existed. Jesus never existed. Because if that Jesus existed, at least we would have known his name from beginning. Nobody knows his name. Onye ma aha nne ya, onye ma Mary, aha Mary ogene, nne ya ogene, aha Joseph nna ya ogene. Ele aha, ele surname, ele family name ha. Which street did they live? Mechie ọnụ nnọ, ejirie nnọọ. Ndị efulefu. Ndị Igbo, tetara n'ụra. The priest na Biafran land are taking advantage of us. Ewere na ha ala niile anyị nwere n'ala Igbo anyị. Ala, just like ịga ebe ndị ọgọ m Afarukwu Ibeku, ha ewere na ala niile Kamala Ọzụzụ nwere nyecha ndị chọọchị. Maazị Nnamdi Kanu sị na ya chọrọ ime ka ndị Igbo nwere onwe. Maazị Nnamdi Kanu is the prince of Kama. The meaning of Kanu, the meaning of Kanu is Kamano Ozuzu, the god of thunder. Maazị Nnamdi Kanu is the prince of Kamano Ozuzu. Enwebeghị a new king. So the kingship Kanu in the family of Maazị Nnamdi Kanu, which he's supposed to be the king. I don't know the politics they are doing, but that's not my business. He is the prince of Kamal Ozuzu. Na-achọ inwetara ndị Igbo ka ha nwere onwe. Kamal Ozuzu enweghị ụlọ. Do you get my point? You, ị ga-agba onwe gị okwe. Ị ga-agba the gods okwe. Ị chọrọ ịkpọtara na ndị Igbo ka ndị Igbo nwere onwe. A man chọrọ ịga war, ga-ahapụ the most men of valor ndị nwere in your land, jee kpọrọ efulefu jeme war. Kamal Ozuzu would the mighty god of war, mmụọ na-aga ọgụ, na-apụ apụ, na-abata abata. Maazị Nnamdi Kanu chọrọ ime ka ndị Igbo nwere onwe. Kamal Ozuzu enweghị ụlọ. Kamal Ozuzu enweghị aka ji ọfọ. na Afaraukwu Ibeku. Do you get my point? Oh, I'm not saying anything, but ga chekie ma o ziri ezi, ga chekie ihe ahụ ma o ziri ezi. Maazị Nnamdi Kanu is the prince of Kamalos. If he's the king, he's supposed to be the one na-elekọta ọdịnala na omenala. Na ndị chọọchị riele ha ọrụ, rie ha bullshit, ewere ala Kamalos niile nyechaa ndị Anglican, nye ndị Presbyterian, nye ndị Catholic Church. Kamalos enweghị onweghị one small place a na-aga egburu ya ọkụkọ, a na-aga egburu ya ewu. And ị chọrọ ka ndị Igbo nwere onwe, mmụọ na-alụ ọgụ ga-eso gị jee ka ị nwere onwe enweghị ụlọ gị na-achọ ka ị zọtara ndị Igbo ala, wara asị kama ọzụzụ enweghị ala. I'm not saying anything. No. Don't put words in my mouth. I will end. Years ago, I continue to repeat this message. Somebody gara aga jụọ ajụjụ mgbe Maazị Nnamdi Kanu nọ n'aka ndị iro ya, gaa ka ọ jụọ ajụjụ. Ruo ebe ahụ, ebe ọhụ je ka ọ jụọ ajụjụ, jụọ ma Maazị Nnamdi Kanu ọ ga-apụta na ndụ. Ha sị ya na ọ ga-apụta na ndụ. Here 2016, ha sị okay, na lekwe ewu, ọkụkọ na ihe niile anyị ji bịa, na ji na ego, mere anyị ka Biafra nwere onwe. The spirit ekwu okwu, jụọ ha, sị ha, mmere nnụ ka nnụ nwere onwe, onye ka nnụ ga-akpọku, onye ka nnụ ga-efe? Ọwụhụ onye ahụ na-ekwu okwu na Rome ka nnụ ga-akpọku? Come on, bụrụ na ihe nnukwu ihe niile ha bụ bịa, ha eburu ya laa. Omene gịnị? The gods of the land rejected them. Now ị ga-asị na ihe awụ ofu mmụọ, but ofu mmụọ ahụ ekwuo n'okwu in the minds of mmụọ ndị niile nọ n'ala Igbo. Ndị Igbo gbara ọsọ gbata na that land, hụ na o nwere mmụọ nọ nga ahụ, kpọkuo ya for defense, protection, prosperity. Mmụọ hụ Chukwu. In returns, ha sị anyị ga-ewere aha gị tinye n'aha ụmụ anyị niile. Ihe awụ an agreement, a memorial, everlasting memorial to remind us that you have given us refuge and protection. Ndị Igbo, 95% of ndị Igbo na-aza Chukwu, Chibụzọ. Efulefu ndị Kristian ha na ya na agụ ha na-agụ nwa ha ihe ha na-agụziwu na praise, praise, praises, shakara, shakara, shahio. These people has lost their mind. Anyị wụ ndị ejikọde na mmụọ, ndị ejikọde na arụsị. Arụsị hụ Chukwu. Chukwu hụ nwere ezumezu ya. Ezumezu ya wụ ma ekwensu, ma kama na ọzụzụ, ma udo, ma ogwugwu, ma onye Job nwere udo, ma ekwensu, ma mmụọ ndị dị iche iche. Ihe ndị a wụ ezumezu ya, ya na ya na-arụ ọrụ. Ndị Igbo ahapụla ya, soro efulefu, efulefu. Send ya one of your pastor ka anyị nwee, ka anyị discuss. Si ya na aga m enye ya $10,000 ya prove m wrong na Jizọs a na-akpọ ntụli, na King James ekwughị na Jizọs na-akpọ ntụli. Iwuru onye Igbo, ya wuru eziokwu na Jizọs na-akpọ ntụli, na King James kwuru na ya yiri onwe ya na-akpọ ntụli, na Jizọs na-akpọ ntụli. Akụkọ, I think around 15 years ago, achọrọ m inwe right Ide translate the Bible, inwe my own Bible, maka o nwere ihe ndị m chọrọ ichange, itinye n'ime ya, ma azụọ this copyright license, ịghọtara? In fact, because of the negotiation, ha enyezi m for free, but na m just make sure na ihe m ga-echange aga amachi with their own. If not that, they will sue me. Enwere another book a na-akpọ NIV. Ị mana NIV bịara dominate ya King James Bible. The editor na NIV, nwanyị ya na nwaanyị ibe ya bi n'ụlọ. After this company bịara boom boom, ndị King James na-achọzi ịkụ NIV ọrụ, bịa bịa reportzie na onye isi ha bụ nwaanyị ya na nwaanyị bi n'ụlọ. So the thing na nearly destroy NIV. So ihe ha mere wu, ha sị nwaanyị, "Ị ga-apụ from the executive." Ya ajụ. Ha kwụrụ ihe almost how many billions of dollars, billions, ya pụọ from NIV. And ile NIV, onye mere NIV ji dị more sloppy, lenient, ọ dịghị otu King James ji dịrị. O mere ihe niile adịghị easy. Ọkwe na aghọta, even enwerecha ihe ndị na-anụghị na nọ na King James, ha wepụrụ a lot of them, ihe gbasara ihe ọjọọ na ihe ndị ọzọ. I'm not trying to say na akwụkwọ hụwa arụ ọwa fulefu akwụkwọ. So ele ihe na-ajụ, onye dere NIV na-arachasị efere, onye commission na King James Bible na-apịa ntụli, onye ha kwuru maka ya na-apịa ntụli. At the end of the day, ha jere copyrị ihe mere na Egypt, copy ya na Ten Commandment, copyrị ihe mere na the mighty teacher Buddha, my master, jee copyrị ya tinye na Bible, jee ihe mere na Zoroaster na Persia about Ahura Mazda and Zoroaster, their mighty prophet, their mighty god. Because of the ihe Rome, ihe Rome, Roman army and Alexander the Great mere, destroy ya region nwere different things ha na-eso, ha na-efe na anụ na ha ọrụ, destabilize the land everywhere. Rome abatazie to cash in, inwe one understanding, one religion. That is where you begin to say that we have one God. We are where the whole world is having. You are talking rubbish. Chukwu ndị Igbo has nothing to do with the efulefu ndị ọcha butere n'ala anyị. Jesus ha wụ efulefu na-akpọ ntụli, but that doesn't mean that he existed. He never existed. Or just story, I just poetry somebody dere ede. So it is bullshit. So ndị pastor, the persons, only somebody saying, elee ihe na-aza ya ekpere ma ya ekpe ekpere ụmụ Jesus? Something that never existed cannot zala gị ekpere. Something ga-aza gị ekpere was something that existed, okay? And ekpere has to do with energy. Onye hụ kwuru okwu ahụ kwuru, ekwuole m a lot of okwu. Somebody bịara bịara akwa bịa to me na somebody chọrọ ịnara ya ọrụ ya. M sị onye ahụ na aga m akụ ya stroke, na aga m akụ onye ahụ stroke, na aga m ewere onye ọrụ onye ahụ niile nyechaa gị ya. 2004, 5, 2004 or 5, ma just kwuo okwu. Ejebe m na dibịa mbụ, ahụbe m onye dibịa. Echebe m na dibịa mbụ, ahụbe m onye dibịa. Ma just kwuo okwu sị na onye a akpọọla pịana m gị stroke. Ị hụ na agaghị ewere ọrụ onye a niile, gwa ya ihe ọ ga-eme. In one month, ya win contract, 98% of contract onye ahụ niile, and the man nọ na bed n'ụlọ ọgwụ, stroke ọnụ, because there is power in the working one. Ọwụ ọnụ. According to your power ị nwere n'ime gị, ọ bụghị efulefu onye ọcha na arụ ihe ndị ọcha butere gị. Mgbe nwaanyị onye ahụ o nwere contact, otu eji news erute somebody nọ mgbe anyị na-ekwu na aga m akụ ya stroke, ebere akwa na-abịa, masị okay na ewepụla m ya na that stroke. 1 month, 2 weeks ago ka m nọ na ewepụrụ m ya from that stroke and chefukwenu ihe gbasara ya. Ọ 2 weeks ago ka somebody gwara m na nwoke ahụ m kụrụ stroke na ọ pụtakwara na stroke that time, but since that time na mkpumkpu na o nweziri mkpumkpu. The working one apịa stroke, wepụta ya na stroke, mkpumkpu adara ya. It means e nwere powerful energy from my mouth that created that. So ihe ike mmadụ ekwu okwu ya bịa na mmezu has nothing to do with onye ọcha. Ihe dere na Bible, all power n'oge n'ime. And otu na enwere m ike before m ga-abụrụ ọfụ mmụọ anọ nọ n'ala Igbo, plus another mmụọ chi ala Igbo bịa sị m na m bịa were ọfọ ya, which ewere n'ime ya. So with ike nọ n'ime, with ọfọ mmụọ kara aka nọ n'ala Igbo, nkwu okwu, ihe ga na-abịa na mmezu. Ndị dibịa nọ n'ala Igbo ka ndị pastors ike. Enwere ihe ndị Nollywood na-eme, ha sị "Blood of Jesus" mewara aka chiwa that efulefu azụ. The reason ndị dibịa ji ịbịa na nke ha gesi "Blood of Jesus", ha sị gị because a ma na ihe eji rie nnọọ. I was watching one native doctor today. Somebody bịara na nke ha for Thanksgiving. Mgbe a na-akọ ihe mere ya sị, "Hey Jesus," ị hụ na ọ nọ na nke native doctor bịa bi ihe Thanksgiving na ihe native doctor mere ha work ọ na, but ihe na-ere ọnụ Jesus. Lekwa arụ enwere na all this idiot, all those efulefu enwere n'ala Igbo na-anọ na Biafra land, enwe onye nwere ọrụ na-awụghị were video mmadụ tinye na-eji ewere 10 10 1 cent from YouTube and Facebook. Everything ha na-epuzi na Jesus, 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 Jesus. This is the projection. It is a mental ihe nwe ọrụ. They don't know ihe ha na-eme. They are pushing this name as if the name has power. The name has no power. Jesus wee efu, God ya wee efu, because they never existed. Ekelena m ụnụ n'ụbọchị taa. Were information m nyere gị gaa research ya, gaa google the god of Persia, Ahura Mazda, and the prophet Zoroaster. It was that prophet that declared ihe niile edere na the book of Isaiah, not efulefu God. Israel enweghị God, ha wee efulefu ndị oshi shi Europe bịa bịa gbuchie ụmụnna anyị, chapụchia ha ihe nwoke ha biri that place. Now, I want to just answer somebody. So now, Shina Ifeanyi Chukwu Augustine. Ewere n'aha gị, ewere na Chukwu tinye n'aha gị, but ụbụrụ gị wụ ụbụrụ Jizọs onye ọcha. Akwa nnụnụ m ihe niile m kwuru nga ata. Ana m gwa gị na Chukwu, I love Chukwu with all my heart. Chukwu kere m ndị Igbo niile. Ọwụhụ Chukwu kere ndị ọcha. Yara ihe kere ha ni, I don't want to know. Chukwu bụ naanị nke ndị Igbo. Ahụrụ m Chukwu n'anya. Ahụrụ m Chukwu na ndị ezumezu ya niile. God, God, ọ bịala na tinye gods. He who the gods. O tinye gods, so okwugo naanị God. Ya eti naanị God, then it has to do with the God of ihe ndị ọcha ndị Italy butere. But ya eti gods na o change from ihe anyị na-ediscuss. O nwere mgbe m kpọrọ the gods of the land na the gods of the land enweghị ike. I never say so. But this ewu a Nchọ ma akụọ ya ibi, ọ ma akụọ ya ara. Even as I speak now, enwere m ike ịkụ ya ara ebe ọ na ọ sị na you are mad already. Enwere m ike ịkụ this guy or this woman or this boy nọ somewhere na South Africa na-ede rubbish. Enwere m ike ịkụ ya ara, ọ ma akụọ ya efulefu, wherever he is. But I will not waste my energy for somebody that is already will be a loser for insulting the awakened one, the prophet of his own time, that he is already a loser. That ihe ọbụla o nwere today, ọ ga na-achọ ya achọ. Today ka ọ ga-amata that ọ batala a place ọ na-ekwesịghị ịbata. And okwu m ga-ekwu a ga-echange ya. Even kpọrọkwa iwu niile nọ n'ala Biafra bịa kpanyega m, you're already a loser. I never, mgbe mgbe m kwuru okwu ọjọọ gbasara Chukwu, mgbe mgbe m kwuru okwu ọjọọ gbasara ekwensu, mgbe mgbe m kwuru okwu ọjọọ gbasara mami wọta, mgbe mgbe m kwuru okwu ọjọọ gbasara Amadioha, mgbe mgbe m kwuru okwu ọjọọ gbasara Kamala Ọzụzụ, mgbe mgbe m kwuru okwu ọjọọ gbasara Igwe Kala, mgbe mgbe m kwuru okwu ọjọọ gbasara udo nne m Chukwu, mgbe mgbe m kwuru okwu ọjọọ gbasara ekwensu Abagana, enwebere mgbe m kwuru okwu ọjọọ gbasara arụsị Ọkịja. Ekwube m okwu gbasara the gods of my people because I know they are powerful. Ihe m na-ekwu okwu, this God ndị efulefu, ndị oshi ji bịara anyị ọrụ, that it doesn't exist. Did I make myself clear? Ị ghọtara? Nwere onye osisi, o nwere onye Kamala Ọzụzụ ga-amawa anya that you don't listen to ihe m na-ekwu. Ihe m na-akọrọ gị bụ na ihe ha edere n'akwụkwọ inyo, akwụkwọ inyo ndị ahụ m just spend almost 40 minutes na-akọwara na gị na ihe edere na Ten Commandments ji gị ebe ha gara zute ya, nke edere na Isaiah gwa gị ebe ha gara zute ya, nke edere na Psalms gwa gị ebe ha gara zute. So you cannot think, wait and think and say, "Oh, wait a minute," ga-eje check ma ọ eziokwu. But no, because you have already been fighting me because of Mazi Nnamdi Kanu, and it doesn't matter whatever I say, you continue to fight me. But I am powerful. I am indeed powerful. Ya nwụ na achọrọ m iji ike m, iji energy m or my talent eme ka ego nweghị onye n'ala Igbo ga-aka m ego eji. But Chukwu ma reason o ji mee m ma dị happy. Whatever m nwere, ma dị happy, adịghị m greedy. But this guy, ihe niile nwere, ị ga na-achọzi ya achọ one by one. Today you will know that truly that the gods has brought you to a place to destroy you, that the awakened one today has destroyed your future and your life. Okwu m kwuru, okwu a ga-ada n'ala. Otu n'okwu m ji ọdahụ n'ala gbasara Donald Trump, otu onye okwu m ji ọdahụ n'ala onye ahụ m kụrụ hunchback, otu onye okwu m ga-eji ọ ga-ada n'ala n'ebe ị nọ. Ya wụrụ gị na ọ aha gị ma ọwa aha gị, okwu m kwuru olesi ma ihe i kwuru o nwere otu ọzọ iji or maybe ọwụ ihe meaning, then I can withdraw it back. But ya wụ na ihe i dere wụ you are insulting the awakened one, the power, one of the most powerful man in Biafran land, ndụ gị onwe ihe ọbụla i mere n'elu ụwa ga-agachiri gị. Ekwenye m ya otu nke oge adị. Asịkwa gị jee na nke ndị dibịa bụ ike iru nga ahụ mmụọ arụchana gị ọrụ ga work because you destroy ya n'onwe gị. Ọrụ m na-arụ na is to awaken the consciousness of our people ka ofe rụrụ arụ zuoro ha nri. No, you just have to come and put strange fire. You just come and just say something that you don't understand. Ọ bụrụ na ị ghọta ahụ, ị just bata ahụ na-ama gị gelegele to comment. You can listen ka ị mata ihe m kwuru, because maybe ịhụ na caption na asị na Jizọs bụ onye oshi na-ara ịga amụ ya n'ike nwoke ahụ m na gị gelegele. You don't know where I'm coming from. You don't know ebe m nwetara the information. Ọ nwoke nwata ụkwụ nganga ka oke isi awụ ihe ama ha amamara gị gelegele to curse onye amụma. Ndụ gị awụrụ na ihe nla n'iyi ma ojije gị ma ihe gị. Ana m asị today, because na the awakened one of your own time, ara i project to the awakened one. Ara ga-depart from your family. Otu m kwuru ya wụ otu ọ ga-eji adị. And enwe any means maybe ị chọrọ iji indirect way come across to me or ịbịa lụọ my relative, ọ ga-work. Ara i kwuru, the awakened one will remain in your hometown forever. Otu m kwuru ya, otu ọ ga-eji adị. Jeekwa na dibịa jee gwọkwa ọgwụ, ọ ga-work. Ọnụ m bụrụ gị taa, otu m nọ na-abụ gị ọnụ, ndụ gị, ihe niile ị nwere, catastrophe. Ezinụlọ gị, catastrophe. Nga ọbụla ị nọ, catastrophe. Ị nọ n'ụlọ adụrụ, ebe ọbụla ị nọ, ị nọ na South Africa, ebe ọbụla ị nọ, ndụ gị awụọ na ihe lara n'iyi. Nnamdi Kanu spent, he's now in the hand of the enemy. Were ndụ ya na-ejiji na-achọ iji ndụ ya achụ àjà, ma Chineke ekwekwele. Lee ka ndị Igbo na-agagharị ka atụrụ na-enweghị onye nche. Lee ka a na-apịawashi ndị Igbo azụ everywhere. Ọ maka gịnị? Ị chọrọ ịgwa m na Maazị Nnamdi Kanu wụrụ onye Awụsa, ọ wụrụ onye Yoruba, ọ na ndị Yoruba enwere bụ onwe? Yes, the reason Maazị Nnamdi Kanu ji be successful is because of his dealing with the people that the gods of the land has cursed. And Maazị Nnamdi Kanu is not seen, has not seen that place because ejikwa akwụkwọ ndị ọcha riekwe ya ọrụ. And again, enwere a lot of people surrounded Maazị Nnamdi Kanu na-achọghị ka Maazị Nnamdi Kanu make a move. Maazị Nnamdi Kanu, years ago or 2 years ago, he wanted to open the behind of the palm wine tapper. Ele ihe mere? Vatican was about to assassinate him. Maazị Nnamdi Kanu was talking about this bullshit, akwụkwọ iberibe and Council of Nicaea na ndị efulefu agbọghọ agbọghọ Rome ebutere n'anyị. Tony Nnadi and the Vatican was planning ka eme Maazị Nnamdi Kanu assassinate. Do you understand? Ndị Igbo hụ onye Igbo ibe ha chọrọ ịzọpụta nwanne ha, ihe a ga-emewu ka a cut ya short. Ha chọrọ ha ka ị continue na-eri ndị Igbo ọrụ. Ifeanyị Chukwu, iwu onye abụrụ ọnụ n'ụbọchị taa. I the awakened one of the Biafran people, Biafran spiritual leader. Ana m akpọkọ ọfọ ndị ezumezu m n'ụbọchị taa. Ana m abụ gị ọnụ, ma ewu nwoke ma ewu nwaanyị dege ihe, as long as ọ gị dere na m, the awakened one, ihe isi na na nwa onye ara anyị, were ọfọ Amadioha, were ọfọ ndị ọzọ na-achọghị ịkpọ aha, ana m eji ike nọ m n'ahụ na-asị gị today, ụbọchị taa, ihe ọbụla ibiri aka, ọ ga-anọ n'egide agawa ọzọ. I don't care ego ọbụla ị nwere, enwebirikwe private jet taa, very soon ị ga-enwe private jet again. Inwebirikwa ego ya eshi ụlọ okwu onye amụma, ego gị, EFCC ga-abịa burucha ya. Enwezighị ego, so that the next time ka ịhụ onye na-aghọta ka agba nkịtị jụọ ajụjụ. Otu m kwuru ya, otu gị ji adị na ana m akpọkọ ndị mbụ na ndị egede, ana m akpọkọ mmụọ nọ n'ala nna gị ka ha gbata ọsọ bụ ụzọ pịawa gị azụ before ndị ọzọ abịa. Otu nke gị ji adị. Ise, ise, ise. Ekelene m nnụ, ndị Igbo. Chukwu gọzie nnụ. Were na information m nyere nnụ ga check. Jizọs wụ onye oshi. Jizọs na-apịa ntuli, na-akpọ hammer. Jizọs na-akpọ nail, according to King James. Ọwụm kwuru ya, but he never existed. Onye ndị Flavians, my battery is down, I gotta go. Ekelere m ọnụ ya dịrọ na mma. Chukwu gọzie nnụ. Udo, udo, udo.